It's Abama on the beat. Asino jaluko, efro yendo, asino jaluko, efro bendo, aboyo yo, asino mano jaluko, asino mano, yo bige fi mele, efro yendo, enu we abara galata, oye jisha ko yefe, alo sigada, je wala wo, hey, aba. Here
Haba!
mmadụ ịba ejila na-asị ya zụta ofe na nwe ofife ihu na-ata ka eji esi egwu ya ofe na-akala achịbe ọ bụ na nwoke mmadụ ike nwere nnata ebebe ndị mmadụ ekiri nwunye asị na ọ jere ụgwọ ọgwụ asị na ọ jere ụgwọ ọgwụ eyieli mmadụ isi okwu ihe ego pampas si na ọ jere ụgwọ ọgwụ ebe esoli mmadụ asịdenti n'ezi okwuli ihe ego ya ọya ọgwụ asị na ọ jere ụgwọ ọgwụ asị na ọ jere ụgwọ ọgwụ asịrị mmadụ Ibo bakalia, oye jeje nake, odi ko welefe. Malona na gana na jesa kainanu, oye nesi ko gana tudi, owel oye siniso, oye malana gana tudi, asini jewo, eko bindobu, eko oye nebe ye jisike. Yẹ́pọ̀ yìí ló sùn lọ́dí lọ sọ, tó yìí ló yá ti lè sí ẹ̀. Ó sì náà fi ọ̀bù, àti náà ìjẹ̀lú bọ́ọ̀bù. Èkó bẹ̀ ń dọ́ọ̀bù, èkó bẹ̀ ń dọ́ọ̀bù. Ọba! Ọba bá tó lọ ní kò dùn lóru. Màdà rẹ̀ ní ìpẹ̀lẹ̀ ìpẹ̀lẹ̀ wẹ́tọ́rù. Ajíkẹ́rì ẹ̀gbà fóyà ní ike. Ebùbọ̀ ìbùbọ̀ ṣe wọ́n lọ kí bàgbọ́tẹ́. Kùtàlí ẹ̀ dẹ̀ sí wọn. Ade bane ade maduni oye siri bobogo haba wai baba ni bobogo ki te bobogo awale bobogo oye wala awale ade no jalu bobogo oye wala ti ade no jalu bobogo oye wala we ko pini no jalu bobogo oye wala no jalu bobogo ai boye boye madi chiye madi na kibiye oye wo boda ja we wo oluwe abamado te odule yeri ode ka mawla we abamba studio no ka mawla be ebo malu ye o baboli dije abamba asiki surgo ebo wendo ebo wendo asika jaliso abamba ndo mawle be aba eba Never do go there, baby. I don't want to be there. I don't want to be there. I don't want to be
ego nwe ndị ọgwụ ndị kpatara ike ndị na-abụ ndị ọgwụ onye bụ ozogbo n'ihe ego nwagụ na nsụke onye weze ụgbọala na nsụke eke onye plaza ozogbo moto sajilari nke onye bụ ozogbo ihe mọni asị na ijelugbo ọgwụ ekori onye ọgwụ haba ebe bụrụ maka eke n'ọdọgwụ eze dị ya chifu eze dị ya masịrị nwunye bụ nwa na-eji ihe owu n'olu mgbasa nke ndị ọdọgwụ gburu ya alụsiri olu ọzọ eme mmadụ ọkọ onye mgbasa agba ibu onye ọgwụ o si mụ kelere ya n'ohi ya ene mụ masịrị ogonime obi dị ya buru ya bụ ya dịrị m oyi nkeri owu alụsị ego agba ijogbu ọgwụ eba o si mụ kelere ya chief dọkịta edozi ọbasịrị ya onye bụ prezidenti jeneral oyi nkeri owu wẹ́fọ́ ṣẹṣẹ ṣọ̀dúnjẹ́ ìgbà nílí oge mmọ̀wù ndị so n'igwe na-eche obìnrin ga wẹ́gọ́wẹ́ ẹ̀bà wẹ́gẹ̀ ẹ̀ṣẹ̀ bùjì lẹ́nà dàbàrù ẹ̀yẹ kristi níwẹ̀lọ́ àti ìṣẹ́wẹ̀ yóò lọ́sẹ̀ tí ìbò lọ́jọ́ lẹ́gbọ̀ọ́sì Ayaria, oye sẹ́ẹ̀tì, àpá ìṣòrùkọ́, ẹ̀bà, ẹ̀kẹ́ ẹ̀ṣẹ̀ mú jí lọ́kọ̀dá sàrẹ́kẹ́, ó tó dùbọ̀ síwájú na pàpù yẹ́ nánà fọlá, ṣé máa lè pàdé òkú máa hù, oyin làjásí, nánà fọlá sí dẹ́sí, oye ọ̀pàdé ojúlẹ̀, agbẹ́nàtọ̀ ń dédé. Ìyáde àpá ìbò ọyọ ẹ̀kọ́ wẹ̀ńdọ̀ ẹ̀bà ẹ̀sẹ̀ ẹ̀dẹ̀ ìgbẹ́ ẹgbẹ́ yẹ̀jẹ̀ ìgbẹ́ ẹgbẹ́ pẹ̀pẹ́ nẹ́dù fẹ́mi ọjà láti ẹ̀wọ́ yàgbẹ́ ẹ̀dẹ̀dù ìbùrùbùrù ẹ̀dẹ̀ bẹ̀rẹ̀ sí dẹ́sí níyàdí ẹ̀sẹ̀ kìí. Igwe mi kolobia, eba, eba. Ozo mi na iwe cheke eme, oye sabo wani bayi, iwe cheke eme, CEO, Galama Nigeria Limited, Kosumesi Sidila Kiye, Ebo Dogu na Cheki Apa Ijelbo, Apa Iboyo, Iwe Cheke Me, Oya Pablo, Apa Isono Maba, Eba, Wege Neze Muchif, Levye Teke, Sako Tumba Chinga Dogu, Wege Belo Kike Siagu, Oga Yalada Jalo Beyo Sile Siagu, Oya Bofane, CEO Sakudamba Nigeria Limited, Yana Ambassador Sika Yakweki Malo, Kode Kutiega, Abai Jalubo, Sakotumbo Dofu, Heba, Wega Nasa Muji, Weza Muja, Rodine, Wego Sisi na Patete, Managing Director, Siloto, Nigeria Limited, na Lagos go na Chiekie, Heba, Hey, where do you
ego gị ndị ọgwụ igwe ejere ọgwụ ebe ozi m kedu odogwu igwe ebela anya bụrụ ụzọ bụ ya odogwu ebe abụ onye ukwu odogwu n'ihe bịa odu n'igide Enugu steeti ebe abụ onye ukwu mabụrụ ehi igwe na-esiri ike ọgayala obi ya n'oche mba abụ onye ukwu agba isi ndị ọgwụ agba ịkpadara ike ebe wekaneze bụchi foto ejeri pati egbago eje akụnne zedibe bie anadị mmiri n'ọbụ bie oge m akwụrụ ya a na-ebu mawụle ewu ya nke akụnne agba iso ndị ọgwụ ebe wekaneze bụchi oji mmarie ofu mmatiri jere n'oge gaghị ozo mmetọ gịnị ezo mmikọrọ ka gịbe yiri m obodo n'oge bie ọzọ obodo ikike agba isoro ọgwụ agba ịbụ onye ọgwụ ebe ndị obodo n'oge n'oge ibu n'oge ozo eji ike eme ozo dara ike akwụsị edokwa m iwe ojide ebube esiwe nne m eze nkiri onye oro agba ijelugbo ọgwụ ọdọọla mma n'Enugu steeti oge nweji ebe ọbịa na-eke onye mkpụrụ osi bịa iji onye ego na okpuru okpuru ibe yiri m azọzọrịtị ya ka eji mara odogwu onye eji obere ụwa bie onye mkpụrụ osi agba isoro odogwu asịsị ikelugbo ọgwụ ebe ọbịa na-eke agba ịbụ onye ọgwụ ebe ekeleze bụchi wee so obodo mmanwụ omego wano wamuli nkami omego kumkomkomini oyela nkasi Nigeria limited ibrahim heba ozo mego oyamuli nkami aba ijalukwo heba hello bunagu hello biye ediwe eme elu wanyị nọ n'oche oke kpadike si na ọya ekwu ọgwụ si na okwu mmadụ na-agba alụ ọba ego na-eze emuwe ifu eburu ifediri oge mama chifu mayo onye mgbagbo wepụ ya mayo na mgbagbo wepụ ya yiri Beji International Service Nigeria Limited Total License Office Keji Malodogu Driving and forwarding agency Keji Malodogu Wegebe owu na mgbagbo wa niile mayo na mgbagbo onye zaki agba ije gwa ọgwụ agba ije gwa ọgwụ asị na ije gwa ọgwụ na-agba alụ alụ ya ka na-ekwu ya obodicha n'ụzọ eke eze emume chi ọ batara ike okwutere gwa ọgwụ ori n'ụzụ mmadụ aka eji ebe n'ọya gwa alụ onye mma wuru dibe a na-ejidere onye mma onye ma n'oturu eze dibe mma wuru ijelugbo ọgwụ onye ego na mma agba ijelugbo ọgwụ asị na ịkọ onye ọgwụ ego na eze bụchi ifusa metụ sekpe
osuo gị ndị ọgwụ ndị mmadụ erika nne onye ego na mma egeneze bụrụ chifu ike eze chukwu ụlọ ndị ihe onye ukwu na-eburu mmiri ezigbo ya obodo agama na-eburu mmiri ebe ndị landlọdụ na-ekiri mmadụ dị shọpịn ibe iji onye buru mmiri na Lagos gị na-achụ ego ijerugbo ọgwụ ezi na-abụ ibu oke mara ibu ya banyere m onye buru mmiri akwa ijerugbo ọgwụ asị na ijerugbo ọgwụ ebe gị iwe ụlọ masịrị onye ọgwụ ga-ekene odogwu oji ibu oji oke chukwu àti ìyọyọ mọ̀sọ́fì tẹ̀kíbẹ̀ yìí mú. Ojú sí lọ́kùn láti Nàìjíríà ní bí ṣe mú sójú kejì. Alábàákọ̀ nàìjíríà àpọ̀jẹ̀lú bọ́ọ̀bù. Èkó yọyọ ọ̀bù. Èkó yẹn ọ̀bù. Lọ́pọ̀ ẹgbẹ́ ṣe bòdò nẹ́mú. Ẹgbẹ́ ṣe mú kẹ́kí pé. Èsè ẹ̀ẹ́dẹ́sì yìí pé. Egbe suke wepse Egbe fojagene Egbe nunefu oyolo yikpe bagi Asini jegbobu Egbe madi kibi ewa kado oyolo Asini boyobu Asini bulu madi Egbe jeba soku fowebe Ewe
n'odo ibu gochukwu okonkwo ugochi mere eze n'Enugu ugochi mere eze onye Enugu asị na ijerukwa ọgwụ asị na ijerukwa ọgwụ ego gị ndị ọgwụ oge nwoke na-ata ahụhụ ugochi mere eze na-ata ahụhụ mmadụ ekwughị okwu na-agba mmiri na-agba mmadụ hapụrụ ya orugo ọ batara ego asị na o jerukwa ọgwụ asị na o gburu mmadụ ọnwụ na-agba alụ a ga-enwe ọgwụ arụta ego ụbọchị nwere eze wee mgbe ebe ndị ya nwoke egochi mara eze n'Enugu ugwu na ugwu n'ihe asị na ije nwe ọgwụ onye ime kere gị na ọya adịrị gị mma ego gị ndị ọgwụ ebe buru igwe mmadụ eburu m egede jewe na m na Anambra eje gede tinye Pita Laso ofe ese na-ebube na Anambra ofe ese na-ebube na Anambra yiri akwa ijerukwa ọgwụ asị na ịbụ onye ọgwụ ofe ese na-ebube na ịgbago mmọnwụ ebe ịba eze ibe lọta na Anambra bie ụzọ ji ego ebe ọtọ na Anambra sị na ijerukwa ọgwụ ezigbo mmadụ adịla ofele ụzọ mmọnwụ na-agba alọ ebe egeze so weta uche ege bụ kedodo Ibu Simon Uyenne oge n'ime n'eze were niile onye ji egebe mmanụ Agọtatụla n'Eje steeti ka ọ na-achị egie Simon Uyenne o ji ese moto bịa yiri m onye ego Simon Uyenne oge n'ime nwanne ofu ezi owere odogwu oji mete wafọ na Agọtatụla asị na ije ego ego onye ọgwụ onye ebe obodo oge ekele ebe kilasi chiọgwụ ebe ojiji ọgwụ ya na mgbawa abalị ya oge sụkwara njem Oziọma ego na-ebi ya ewe ego na-ebi ya yiri m Oziọma ebe agwọ egwu uwe atụọ ya ọgwụ agwọ na-atụrụ egwu Ụzọma onye ọgwụ agbọta obi gbada n'ọgwụ CEO Adeko Santibilas Robert na South Africa niile ezigbo onye ego asịrị jekwa ọgwụ ego obi ndị ọgwụ agwọta egwu ya ịmara ọgọ gawa ndị mere oge eriga nne onye si na-efu onye ọgwụ ego ya gbawa na anyị ga-na-eri nri anyị ga-na-ahacha eke nwoke fata ike asị na ọ jerukwa ọgwụ erie nri oge ndị ọgwụ haba ego eze emume ji ije oke wee na-akwụdo ọgwụgwụ egwuregwu otebe na Indonesia nwoke mmewe otofo ite n'ime ọhụụ ezi mere oge ike onye ego na Indonesia akwa ike gwe ọgwụ asị na ịbụ onye ọgwụ ajọ gị ka ihu ime ga-eburu mmadụ kedu ihu ime ebe onye mere ike nteli n'ebe ọ dasịrị Igbo nne mmanụ gbagota na mmanwụ na-agba n'ebe nwayọ ọgwụ jeju wee oge na-esi oge ọgwụ aga edebi ịgba
Meri webawa meri kansi abazai dikobu oyo lo bawu na pe abai je bobo ase ni boyo ogbo yo lo obo abia to aba moyo ase ni boyo bawu na kwa lo ayaka na etu ya ha abai je bobo aba aka na je bobo kutala lo ana yo kewe oyo yugowa okwe bakindo iwo yasu the president general okwe iwo yedo abai koyo asini yeluwo haba eke ese muti idobi ozo ma wedi kewe okwe bakindo kiba yiwu ozo amadike ego mmiri nwe ọfẹfẹ isododo wọn ti fẹsí kọmpini ego kọmpini oil and gas ego mmiri kẹfẹ ìbára odòkú àgbá ìbàdàn yìí kẹ àti ìfọyọ ọkọyọ ẹbà ego ẹsẹ bùjì ẹgbẹ ìṣubú ẹdẹ ẹbìdẹ. Ebe kodike, nugbaji, ebe kodike wa nugbaji, oge moni gati nakanula, egwe na mulo, ebe kodike, odokutega, awa ijelubogu, ha, ege nese muti, ebe nani weso ebe ayi, obere kude sebu we bada kaida oye we ojo sisi enugu state emana China Mr. Ibu Global Resource Nigeria Limited Kadina Lagos ebodo kuna asiyekie ẹgbà ìjẹ̀lúwọ́ọ̀kù haba ẹnu ọmọ ọmọ ní ọjọ́ kẹ́lẹ́ ológun ọjọ́ ìdọ́lá tuntun sáà ẹ̀kọ́ yóò rẹ̀ bí oyo gana masi oke bo odekun n'oye edi bi na etiti na masi osuka nne m ozo odekun n'oye oji ode gbogbo dambuke ebe odekun na ju eze omi ikolobia akwa ijelugbo ọgwụ ebe osigide n'ọrụ akwa ijelugbo ọgwụ ebe owe ndị ọgwụ haba ebe na ọrụ je na-esiri ọmụmụ ọkọ ya sọ̀rọ̀ ẹmẹ ó wà pálí ìyẹ ìyẹwẹ ó kẹ máa fẹ jí àmẹjọ bá bọlọ òtítì ìyẹ lábúlé ìjànú ẹbà ó sọkún èmi ẹwẹ ríro ó kẹ máa fẹ jí àbá ìbò ọyọ àṣẹbí ìjẹrùkọ ẹbà ọlọ́dún ní kẹ́nà àkútó ayé àwọn ẹ̀ẹ́dẹ́ ìdílé òtòkè ní amamano doye niru tẹ̀lẹ́rìẹ́mù mẹ́jọ kùmà wọ́n kẹ́ pàdíkẹ́ àsìnà ọ̀jẹ̀lúwọ́ọ̀bù mẹ́bí ìdíyẹ́ rí àsìnà ọ̀jẹ̀lúwọ́ọ̀bù ẹgbẹ́ ọlọ́pọ̀dọ̀ ẹgbẹ́ ọlọ́pọ̀dọ̀ yẹ ẹgbẹ́ òkúndọ̀ọ̀bù ẹ̀yìn ẹjọ́ bá sọ dàdúgbò ìjọba ọdọ́kùn ọyọ́ ọ̀pàdọ̀ ojúlẹ̀ wọ́n jẹ́ ìdàbẹ̀ ṣẹ́yọ́ sọ́kòló mádìgí mẹ́ alusinelu oya masi otu ozo ti o kẹrẹ wọwọ pali ìyẹ apá ìjẹlúwọọbù alusinelu gbàdọ náà masi otu apá ìjẹlúwọọbù apá ìbò ọyọ ọgwụ ẹsẹ akutu n'akure kọkọkụ n'ẹgbẹ ibà asịnye ìjẹlúwọọbù ego bi ndị ọgwụ enu ukwu ekweli mmete ka nna akụdi onye jiri ego wekwara ji onye ọbụla jụrụ ego bụ mgbe ego oyibo na-atụ kedu ife ga-eme ego bi ndị ọgwụ ọ dị mkpata ike ka ibi ya si na ọ jelụwa ọgwụ asịrị okwu mmadụ owe ndị ọgwụ